Ọjị bụ nne mmụọ, ọ bụ nne ndị mmụọ, ọwụ ife eji agba mmụọ okwu. Ọjị dị highly significant n'Igbo spirituality, n'Igbo tradition. Otu a ka ọjị Igbo si adị, ya bụ mkpụrụ ọjị. Ọjị bụ ife Igbo ji agọ mmụọ. Ọjị bụ omenala jikọrọ Igbo. Tradition ndị Igbo niile nwere in common bụ ọjị. Ọjị bụ favorite ndị Ishia. Onweghị mmụọ na-ajụ ọjị. Ọjị bụkwazi mkpụrụ osisi a na-ata ata. Yes, ọwụ nọt, ọwụ mkpụrụ osisi a na-ata ata. O nwekwara other medicinal values. Mana anyị na-aga to the spiritual values of ọjị. Dịka nsi wee kwuo, ọjị ka eji agba mmụọ okwu. And like I normally say in my teachings, ọjị is na one of the envelope. Excuse me. Hello? Hello? Yeah, no, because chat am na WhatsApp, and I'm na live video. Anọ m na live video kịta ahụ. Ọjị bụ mkpụrụ osisi a na-ata ata. Mana the spiritual aspect we find chọrọ inekwasị anya. Dịka nsi wee kwu, na ọjị so na one of the envelope anyị ji a package ozi anyị na-ezi mmụọ. Na ihe anụnwa bụ material something. Mana okwu ọnụ mmadụ bụ mmụọ, ada afụ ya anya. Ikwunye okwu ahụ n'ọjị a, iwe waa ya tụpụrụ mmụọ. Mmụọ enweta ozi gị, o nweta the envelope, ọ tọghezie ya, of letter dị n'ime ya. Okwu ọnụ gị ahụ bụzi the letter. Igbo na-akwanyere ọjị ugwu maka na ọjị bụ mmụọ. E nwere omenala dị iche iche Igbo na-eme regarding ọjị. For example, n'ala Igbo, ọjị anaghị ada nwaanyị eje tụtụrụ ya. Tupu nwaanyị atụtụrụ ọjị daa anụ, ọ nwoke ya atụtụrụ ya nye. Ma ọ bụrụ na ya bụ nwaanyị kwọ nwa nwoke, ọ ya ewere nwa nwoke aka bie na ya bụ ọjị a tupu ya bụ nwaanyị atụtụrụ ya. Nwaanyị anaghị arị enu ọjị. Ịghọtago? Nwaanyị anaghị aghọ ọjị. Nwaanyị anaghị atụtụ ọjị. Nwaanyị anaghịkwa na-awa ọjị belụsọ ma ọ natara ikikere n'aka nwoke. Nwoke a nwere ike bụrụ nne ya ma ọ bụ di ya. Nwaanyị anaghị awa ọjị n'ala Igbo. Ọ nwoke na-awa ọjị. Ọjị buru ibu na mmụọ. Ofu ọjị efọrọ, ofu mbụ ọjị efọrọ karịrị efi na mmụọ. Asị m gịnị? Ofu mbụ ọjị efọrọ, ọ karịrị efi na mmụọ. Maka na ọnwa ka ya esi wee kpọtara mmụọ efi, egbu onye bụ efi a without agọghị ọjị. A ya ebu ụzọ gọọ ọjị, were ọjị wee gwa mmụọ okwu gbasara anya bụ efi akpọtara tupu egbuo dị efi. Mmụọ wee narụ. Maka na ọ bụrụ na igbu onye bụ efi ahụ a na-agọghị ọjị, ma anụ ka igburu onwe ka ị taa. Onye ka m ji agwa gị na ọjị
ofu mgbe ọjị karịrị ofu efi. Ịghọtago ihe m na-ekwu? Ọ bụ ọjị Igbo na-agba n'ibe n'ibe. For example, nke a ị ga-afụ nkewa nkewa. Ọjị Igbo na-enwe nkewa nkewa n'alụ ya. Nkewa anụnwa bụ n'ibe n'ibe ọ na-agba, ọ na-eji aka ya were agbara onwe ya n'ibe n'ibe. In other words, ịwa ọjị is simply ikewasị ọjị a n'ibe n'ibe one o jigoro aka ya wee kewa onwe ya. Ngwa ọbụzi mmadụ ijizi aka wee gbalịzie ya n'ibe n'ibe one ahụ ọ gbalụ. That is ịwa ọjị. Dịka ọ dị n'omenala be anyị side ya, ọ na-agba anyị chọọ iji ọjị wee gaa ọfọ, anyị na-eji ya na mbụ otu ọ dị. Ifuru ya anyị anaghị agbafu ya azụ o. Ifuru azụ ya, the covering, the shell, ifuru ya anyị ada agbafu ya. Mana igotekwa ọjị agbafugoro azụ ya, ọ bụrụkwa na o nwere ife o mere, but anyị anaghị agbafu ọjị azụ were eji ya aga ọfọ. Ụfọdụ ndị nwekwa ike ewelite dị ọjị eburu ụzọ gbaficha azụ ya were ekwubu okwu. Mana to me, mụnwa na-afụta ya that na ọ ka mma na mụ ji ọjị ya na mbụ otu ọ dị wee gaa ọfọ ya without moving the back, so that I will not know how many the ọjị gbara. That is the essence. Na ị kwesịrị ịma ọnụ ọjị gbara tupu i were ya wee gaa ọfọ. Ọjị dịka nsi wee kwu bụ leta, bụ envelope eji ezijere mmụọ ozi. Mmụọ nwekwazi ike ijikwazi that same envelope wee zaghachikwa gị ozi. Baini nwere ike wanya bụ ọjị ahụ wụọ ya n'efere, mmụọ agbakwa gị okwu from ọwụwa ya ewere from the arrangement of the ọjị. Mana nke anụ ahụ maka ndị dibịa na ndị ji ọjị were agba afa, ọ bụla maka mmadụ niile. Okwu ọbụla i kwuru n'ọjị i wee kwuchaa ya wee gbafuo dị ọjị wee waa ya, okwu anyị ikwunyeru na data ọjị apụtago ife. That is the essence. Ikwucha okwu na dị ọjị i wee waa ya, it signifies manifestation. Na okwu anyị ikwuru na ọpụtago ife na hit karịrị na-agbaikwa fa na mana ọ na-eme mkpọtụ. Na anụsịkwa ihe m na-ekwu, it dị too much. So ikwucha okwu na ọjị anyị wee waa ya, data ọwụwa ahụ signifies manifestation. Ịghọta? Ụwa wara awa, ụwa manifested, manifestation. Na okwu anyị kwunyere n'ọjị a na ọpụtago ife. Ịma na Igbo encourages action in dealing with mmụọ. Action. N'ikwuchalụ okwu anyị kwuru, making it to come to life by breaking the ọjị, manifestation. I kwesịrị ịma ọnụ ọjị gbaa tupu i were ya wee gaa ọfọ, maka onwe ndị ya ọbịa na-ajụ ezi nwa kedu ọjị mmeji were aga ọfọ, one ka ọ ga-agba. Mmeji ọjị gbara ịtọ ka mmeji ọjị gbara ịnọ ka mmeji ọjị gbara ise. Ị nidere ịgba ọnụ ọjị gbara tupu i were ya gaa ọfọ. Just wone ma ya aka were ọjị gọwa ọfọ, ịgọcha waa ya marụzie ọnụ ọgba, because the number ọjị gbalụ is a message to that your prayer. The number one ọjị gbalụ after ka ịchara ekpe ekpere wee waa is a message to you. But sometimes you may not bother yourself much about the message. Just go ahead and, especially ọjị gbalụ for communion with the Shigin or again high, go ahead and eat with them. So ọjị na ikpechala ekpere with ọjị wee gbawa ya, o wee bụrụ sọsọ ịbụa ka ọ gbalụ. Ọjị gbalụ sọsọ 2. Ndị be anyị na-akpọ ya ọjị kụla aka. Ọjị kụla aka aka sọsọ ịbụa, ọjị kụla aka, ọ ihe anyị na-akpọ ya.
nya bụ ọjị mmadụ anaghị ata ya. That is, ada eji ya eme mmụọ. Ị nwekwara ike ịta ya, but not in the spirit of communion with mmụọ. Ịghọtago? Ụfọdụ na-akpọ ya ọjị okwu na ụka. So ọ bụrụ na ịwa ọjị, iwere ọjị kpechie ekpere ọgba ịbụa, werekwa ya onye ahụ ọ dị wepụchara mmụọ. Atania. Atania. Mgbe ụfọdụ ọ na-abụ ọjị okwu na ụka n'ezie. Ọ bụrụ na ịwa such ọjị, were ya mmụọ, accompany it with some mantra. Mmụọ na-ekwu ya ka ị tarụcha ka ibupụrụ m ihe ọbụla bụ ihe okwu na ụka. Such ma ọ bụ any other mantra that you can say. Enweghị formula, enweghị ọbụla 10 commandments, thus says the Lord, ọbụla. So otu ọbụla o si agbata gị n'uche sue mee ya. Ịghọta? Ọjị gbara ịtọ bụ ọjị ikenga, dịka Igbo si ekwu. Ịtọ 3 bụ ikenga. Ekwe na atọ. Ikenga bụ ọjị nwoke. Ọjị gbara ikenga bụ ọjị nwoke. And another thing m chọrọ ịgwa gị n'ọjị bụ na ịwa ọjị, ọ na-enwe ndị bụ nwaanyị, enwe ndị bụ nwoke n'ibe ọjị. For example, ọjị gbara ịbụa, inene ya oge o doro ya that na none of them is either woman or male. Ọjị gbara ịbụa, onweghọ nke bụ nwoke na onwe nke bụ nwaanyị ya. That is why ada adịkarị mma ite ya. Mana ọjị gbara ịtọ, inefe ncha niile anya dị ya ọjị nwoke. Mmeji maka nkụzi awa ọjị a. Ọnụ mana ezi nwa ahụ, ọnụ m ada like na-ekuzi nkụzi, anụ m waste materials. Mana mgbe ụfọdụ I just have to. Ofu mkpụrụ ọjị a kịta anụ ahụ nnukwu ego, but ka m nwee wee nye nkụzi a. Ma wee ka m wee gosi ụlọ ọjị nwoke na ọjị nwaanyị. Ifụlụ ọjị a na ịwa ya na simply to kewasịa ya according to the number of lines. So ọjị agbara 4, as you can see. Ọ gbara 4. So ka m wee na-efere here. One of the arrangements, one of the two other. Where for ya? Ọbụla onye ọbụla ga-awa ọjị wụọ ya bido gụba ọjị, read bụ ọjị, maka na onye ọbụla abụlọ dibịa. Eji ọjị agba afa. Ịghọta ihe na-ekwu? Maka na ọjị na-ezi ozi, especially ndị ichie, ha na-ejikarị ọjị were ezi ozi. Ịbụrụ onye na ịbụrụ dibịa, ma ọ bụrụ onye niile, ịbụrụ dibịa na-aghọtala afọ ọjị. Onwere ese ị chọrọ ịjụ ịma nweta. Ọjị ya agbadichachara gị and straight to point. Ana m like ịgba afọ ọjị ọfụma, maka na afọ ọjị so na one of the first afa mmụọ kụziri m. Ịghọta m asị dibịa mbụ, mana ọ bụ mmadụ niile. Ịwa ọjị n'ụtụtụ na ọjị iji wee gaa ọfọ. Ịghọta, ị nidiri ije read bie, maka na ịbụlọ dibịa. You need to make what you're gonna chigata. Just go ahead and eat it with your sheep without eating your best work. So ọjị are now about 4, as you can see here. India, okay. Ọjị nke follow na, okay, follow nka. Okay, follow ọjị a na otu ọ dị. Okay, follow ọjị a. Ọjị a now, just look at here. Look at here. And then look at this one. If we hear this, nke a nwa selo onwe ya ogologo. O selo onwe ya ogologo. From the head to the tail. No branching.
mana nke anụnwa ọ bịara ebe a basa ọkwa efuru ya ọ bịa side a basa that is nke a bụ ọjị nwaanyị nke a bụ ọjị nwoke ọjị nwaanyị ọjị nwoke ọ na-aghọtago the difference between ọjị nwaanyị na ọjị nwoke. Abịa na ọjị o nwere ihe a na-akpọ ile ọjị. For example, if ọjị a now, look at this one. I don't know if my camera is clear enough. Okay, for this portion. If for this portion on network now, this portion, the camera is blurred kind of. If for this portion, ebe a nụwa ka that ihe ahụ na-ejikọ ọjị ọnụ ebe a ka ọ na-adị ebe a wụ dị ile ọjị. Ịwa ọjị ile ọjị na-adụ na the whole pieces of ọjị mana o nwere na nke ọ ya akazi wee bụ ibu like nke a nya akacha efuru ya dị ile ọjị efuru ya. This is the major food of mmụọ. This ile ọjị nya wụ the major thing mmụọ na-ata n'ọjị. That is nya wụ the major thing Igbo na-enye mmụọ. Ịtụchara ile ọjị a kịta efuru ya ịtụchara ya na tọpụrụ mmụọ. You have given that mmụọ the whole of this ọjị. Ịtụchara that ile ọjị efuru ya atụchakwugo ya na ịtọpụrụ mmụọ. You have given that mmụọ the whole of that ọjị. Mmụọ anawata ya. Once ịtụchapụrụ ile ya atọpụrụ mmụọ, then you may now eat other of the ọjị. Like ọ nwere ndị nọ there, they may now share the ọjị. Ịghọta? Ma ọ bụ na iwolu any pieces of the ọjị, na iwolu any one, just were ya tọpụrụ mmụọ because ile ọjị ịtụcha n'ọjị niile na ibe ọjị niile. Just iwolu ofu like this, ịtọpụrụ mmụọ. You understand? That is about ọjị nwoke na ọjị nwaanyị and otu esi awa ọjị and nke a na-enye mmụọ. Onweghị nke a na-enye mmụọ iche. Just pick anyone and tọpụrụ mmụọ n'ala ma ọ etinye ya na efere iche etinyere mmụọ nri ma ọ bụ ịtụchara ile ọjị tọpụrụ mmụọ ịtawazie ndefe ọnụ. Ịghọta ihe m na-ekwu? Kedu ihe ọzọ about ọjị? Ọjị gbara ịtọ bụ ọjị ikenga. Ọ bụrụ na ọjị anyị wara kịta gbara ịtọ, ị ga-afụfa ncha niile nwoke ka fa ga-abụ fa ga-esecha ogologo from beginning to end. Anyị enwe ọjị nwaanyị na ya. That is ọjị ikenga. Ọjị gbara ịtọ dị enwe nwaanyị. Ọnya mere na nwaanyị anaghị ata ọjị ikenga maka na nwaanyị adịghị enwe ikenga. Ịghọta? Ọsụsọ nwoke na-ata ọjị ikenga. And na be anyị ebe a dịka ọ dị na be anyị na onye fite ya ịwa ọjị ọgba ịtọ ọsụsọ nke nwa wee wa dị ọjị ga-ata ya. Ịghọta ihe na-ekwu? Sọsọ nke enwa bụ onye warụ dị ọjị ga-ata ya ma ị bụrụ nwoke because you don't share your ikenga with people. Sọsọ naanị oge ati ya. Then ọjị gbara ịnọ bụ ọjị ndị ichie ọjị ezumezu. Ọjị gbara ịnọ like nke anyị walụ ịnọ ka ọ gbalụ ọjị ezumezu ọjị ndị ichie. The completion of a Korea from Nkwọ. Ịghọta? Then ọjị gbara ise bụ manifestation. Mpụta ife. Because manifestation begin from 5. Ise osego enu. Ise osego enu ọpụtago ife. Agba m ọnụ. Ife onwe mbọsị nyere nkụzi gbasara the reason anyị ji ekwu ise ma ị gọchaa ọfọ. Ise. That ise bụ let what we have said come to physical manifestation. Oya ihe ọpụtara ise. Creation begin from 2. You know, at 1, everything is still in union. From 2, creation begins. From Olute to 3. Then Olute to 4. Creation completes at 4. Then at 5, what is created in the dark? 1, 2, 3, 4 are in the dark. Creation is in the dark. From 5, they begin to manifest to light.
Yeah, we miss that I'm teaching. Not everybody may understand it anywhere. Manifestation begins from 5. He said. So Igbo culture for fast he say that he said simply means ka ife a kwuru n'ọnụ ka ọ pụta ife. Ka eme ya ka ọ pụta ife. That is simply what it means. He said. Ọjị gbara isi bi otu ndị be anyị si aghọta ya bụ n'ọwa ọjị ụbara. Ọjị ọmụmụ na ụbara. Otu ndị be anyị si aghọta ya ndị Oraifite ebe a. Mana o nwere some people ọ na-asị na ọjị gbara isi n'ọwụ nke nwa n'ọwụ na ọ dịla mma. Mana ndị be anyị we celebrate it. Ọjị gbara isi awala na ọjị na be anyị ebe ọgbụ isi we celebrate it. We eat it. Ọjị ụbara. Ọjị gbara asaa. Asaa. Ọ sarugo. Ịghọta. Ọwa ọjị ife ọma ka ọ bụkwa. Ọjị akụ na ụba. Ọjị akụ na ụba. Ọwa ọjị still on manifestation from 5 upwards. It's about manifestation. A na-awa ọjị ọgba ịsatọ, itenaanị, iri. Ịghọta. Wee duruzie gaba. They are all ọjị ụbara. Manifestation, they are positive, they are good. Anybody can eat from them. I think I have to stop you. I don't like seeing my video they too lengthy. Go work when them man now watch. But no, because they have special teaching kind you will go to go like this. If you have any question, you drop it on the comment section. Am I missing anything about Ọjị? Nwaanyị ọ na-awa ọjị? Ma ọ bụrụ na o nwere permission of her father or her husband. Ịghọta ihe na-ekwu like ngwa nwaanyị nọ na di. Ị kwesịrị ịnọ na be di na-awa ọjị without your husband approving. Ngwa nwaanyị nọ na be nna gị. Ị kwesịrị ịnọ na be nna gị na-awa ọjị without your father giving you approval. That is what it is. Nwaanyị nwere ike ịwaruchi ya ọjị. Ma ọ ezumezu ya ọjị. Nwaanyị nwere ike ịnọ n'ime mkpuke ya. Waru ezumezu ya ọjị. Waruchi ya ọjị ya na fa ata. Mana ọ na ịmarugo ezi nwa na-ede efula adịmawụ ata ọjị nwaanyị warụ. Ịghọta. And ụfọdụ nwoke dị otu ahụ. Mbata na be okịta anụ ichere m ọjị ajụọ gị ọngụwa nwaanyị wara ọjị a isi m asị gị buru taba. Adịmata ọjị nwaanyị warụ. Ọ dakwu adị mma nwoke ịta ọjị nwaanyị warụ. So nwaanyị wa ọjị ya na chi etaba. Ịghọta. Nwaanyị nwere ike ịwa ọjị. Mana let her father, ma ọ bụrụ nọ na be nne, let her father be an approver. Ọ bụrụ nọ na be di ka ọ nọ, let her husband be aware and an approver. Ọ bụrụ na di ya na oge ekwu ya nya wari ya dị ọjị mana ọ na di ya adụla available. Nya wa ya na chi etaba. Ịghọta gị ya na-ekwu. Once your husband approve you, nne ị nwekwa ike ịdị na-awaruchi gị ọjị na-agakwa n'iru. Ịghọta. Onye ọ sign go ọrụ gị gawazie n'iru. Ọ bụrụzi oge ọ na ị chọrọ ịwa ọjị jekwube. Ọ sign go ọrụ gawazie n'iru. Ịghọta. Then nwa nna ya nọ ndụ. Ị kwesịrị ịha anya nna gị na-awa ọjị. Gị na nna gị nọrọ otu a physically present. Nna gị nọrọ dị ị na-awa ọjị. Ọ dịla mma. Ọ dịla mma. Unless ma nna gị abịazi ibiri gị aka na dị ọjị si nwa m ngwa wazie. I wee hazie anya ya ebe a wee waa dị ọjị. Nke ahụ dị iche. And even na omenala anyị na-emekwa gekwa anụ ntị ada ama. Nna ọka nọdụ ndụ eburu nwoke. Ọ nọọkwa adịcha advisable ịga n'iru na-awa ọjị without first of all obtaining permission from that your father. Let him approve. Nwa m o gawa n'iru waba. Let nya kwupu ya ekwupu. Gbage. Nwa m gaa n'iru obi ego aka n'ọfọ. Ị gawazie n'iru. Ị wabazie ọjị. Ị ghọta ihe na-ekwu maka ada ama. Nna ụka nọ London so onye ahụ na gị na ya anọ n'ihi na obodo Igbo onye ọ na Igbo. Iwe nọ n'obodo ebe ahụ ị nọ. Ị na-egolo ọjị na-awa.
nna gị amahụ ị na-edunakwado ama anụ mmụọ ada ama maka na ị kwesịbara ịda awa ọjị na nna ahụ ka nọ ndụ. Ihe anụnwa mere m ife mmụọ ya na-afụ ezi nwa ya na-edo oge m bidoro ime ọdịnala ọfụ ebe 6 years ago. Ndị ichie chie nwana gbasara ya until nsizie Lagos wee nata wee jekwulu nna m wee kọwara ya wee gba ya wee sị nna m biko nọ ya alụrụ m agwụ. Nna m wee lụọrụ m agwụ wee meresịara m ebiezie m aka n'ọfọ wee sị m bido dade gawazie mụ mewezie ife mmụọ manya na ya manya anọ ya. Since that day nwazie ọjị ọ da awa m n'afa adị m enweta anyone from ndị ichie. Omenala dị ogbu adị ama omenala dị ogbu ọ bụla ọsọ ọjị ka eji aga ọfọ. Instead of ihe ejiwe ọjị were aga ọfọ na-agọ ya onwe gị problem n'ahụ wolu nzu ma ọ bụ wolu mmiri iwolu nzu agọcha ọfọ ịtụsa ya n'ala asọngụ ji ekawa line ekụzigoro m na otu esi eji nzu were aga ọfọ. Asọngụ ji ekawa line jos iwolu nzu kwuche okwu masa ya n'ana dị ya ma ọ n'ime efere ebe ị na-anya mmụọ nri ọgwụ sọngụ ji ekawa line ma ọ bụ iwolu mmiri. Ọjị dị highly sacred and powerful. Ọjị respect ọjị. Eji ọjị were agọnye mmadụ n'ala iyi ejikwa ọjị were agọpụta mmadụ n'ala iyi. Yes, ọjị eji ọjị were eme ọtụtụ ife. Eji ọjị were ebi okwu. Eji ọjị abụ mmadụ ọnụ. Eji ọjị agọzi mmadụ. Eji ọjị ekwu okwu ekwula akụnye dịka osisi opuo gbanye mgbọrọgwụ. Ọjị siri ike. Ọjị abụrụ isi nkịtị ọwụ nne mmụọ. Ọjị represent kwaziri ọfọ like ngwa na-alọta nlọ ọjị na nlọ ka ị na-awa ọjị ma ọ ka ị na-achịgharị ọjị ma ihe ahụ bụ ọfọ maka o nwere ihe ọzọ eji ọjị eme na-abụla ego ọfọ. Mmụọ bụ ezi nwa na-edo ife a ifere ife o nwere oge ọ kpọdoro like 6 months straight and about 2 years straight. Nlọ niile na-alọ every day throughout that 2 years bụ maka ọjị. Ọjị and otu nsi na ndị nlọ mmetụla anọ ọjị dị otu a mmetụla anaghị aka otu obido gbawa and ọ na-agbawa ọ na-amụba otu a ka nke m si eme m mgbe ahụ. Ebunye m tray ọjị na nlọ like this na-emetụ dị ọjị aka dị ọjị ejiri aka ya na-agbawasị na-amụba ọ nọkọtazie the whole tray eju wite ọjị wara awa. Ewe m jide ya n'aka m otu a o jiri aka o ya eji aka ya na-agba ọkwa ọbụlọkwa m ya na-agbawe ịghọta. Ewe mechazie dị nlọ chenjikwazie tonọ mmụnwa jizi aka m agbawe mana nna agbawazie ọ na-amụba nna ya afụ ofu mgbe ọjị otu a mma awagide ya na nlọ wagide aka m niile abụrụ sọ ọjị. Ọwa ọfọ ọ n'ikpeazụ a ka m bịazie ife na-emegasị m wee sị ife ahụ nlọ a na-alụgasị kemgbe o wee bụrụ I have to stop here. The video is already too lengthy. Ekenekwa ya m ọnụ. My name is Ezinwa Anedo. I come for a total restoration of ọdịnala omenala Igbo. Inweta ozi a pinye aka na share button tụsa ozi a ka mmadụ niile nweta ya. Ị chọọ isonyela ya na jasara ka anyị na-emewe n'obi anyị kwa nkwọ echi bụ nkwọ mee ka ozi gị rute m alụ latest today evening mana the Saraka goes on every nkwọ but let your ozi participation token get to me latest the evening of Afro. Man, I'm okay now. Chat me on WhatsApp on 080324778868. Nyagazia.